here anybody back. Anybody back. This year. Abuja gi amonna. Ịghọtakwala na-ekwu mpachi Amaka ọgọgụ nwoke na-ekwu na ehi o jiri biu na akwụ ụnya amanyere n'ukwu ọgbụ na ọ nọzi ebe a. Sị gị na amụnye gị amụ na ama m ife na-ekwu. Nwanne gị nwaanyị mmachi Amaka ọ gwakwara gị ọnọdụ ehi a. O nwere ife ọ gwara m. Ọ bụ ha ya wize ha ya dị ka maka ịma na akwamozu nne gị obi adịgo ya adụ. Webo na ọgọ ndị nnukwu ọgọ na ha ya ejiche ibia mana nwanne gị nwaanyị taa anyị kpakwere ya akpa je na nke mana eleghị n'isi oye ka anyị ha ya ete ehi anyị bịachara unu akpa ka ọ bịa kpụrụkwa ehi ka anyị wee melite ọnọdụ melitekwa ogwu anyị nsị ya kọwalụ gị n'ọgụ nwa ụmụ nwanne gị niile ọgụ nwa bụ onye kere nwe nghọta ị na-ekwu na ọgwụ ha gị ya ọ chọrọ ịlapụta nke ọ nọ nchefu ka o chefu ụmụnna bara egbuo n'ehi a kedu dị akọ dịkwa ihe nka egbukse ha ya dị ka ihe ha bụ ehi ha ya ịghọta ihe na-ekwu ebe ka m ga-eweta 540,000 ihe ejikwu ugbu ehi kedu ihe agbakwe ndị gọọmenti nte ya akpụrụkwo mkpụrụ nwanne gị nwaanyị ịmakwa na eme abụ onye nsogbu kedu ọgụ ife anyị na-akọ oyiri ife mmadụ na-akọ kedu ụdị fake life unu na-ebido ihe ọ na-eji create ya problems up and down ịbịala unu akwa were 50,000 tinye na envelope onye ọbụla mere ya appreciate ama m etu gị na nwanne m nwaanyị si ya manage ọ bụrụ nsị okpuru efi bịa bụ ụlọ ọgwụ isi nne ha ya dị ka ka akpụnyego ya ụmụnna kịta biko nke erubeghị inye advice na fake life abụ fake life problem nnukwu problem dị kịta ihe kpọọ ha biko kpọọ ha kịta kpọọ ha nọọ ha ya dị ka biko chia na nwere nsogbu na-eyi ha ana m abịa ka ebe ị nọ anọ m na nke omego oke isi niile na nke ana m abịa na biko ihe agafe n'okwu fon biko ise ha ya dị ka egbukwe na biko